Igbo nwere njem ọzọ ekene m n'ụbọchị nke taata biko asị m ka anyị bịa buru bata n'ụbọchị nke taa maka na ya bụ okwu asị na okwu ebiara na mgbagbu. O nwere ihe na-abụ na-eme like this, ọ bụ na eti ihe onye bụ ihe a na-emebi like the saying goes, mana ọka mana ikwuru eziokwu kịta anyị nọ ndụ because in the next highest anyị niile nọ kịta nọ na ndụ kịta anyị nọ kịta in the next 100 years 80 to 90% of us nọ ndụ kịta nọ between this our age kịta 20s, 30s, amanozi. In the next 90 years, in the next 100, 80 to 90% of us amanozi. Wee bụrụ gịnị ka kwuo eziokwu kịta anyị nọ ndụ. Ọ nwere ihe ndị youth anyị na-eme kịta anwụ na ha na-ewutezi m. Because m na-eweta vidiyo ihe m na-enene vidiyo weta ya fụ na unu solokwa m wee nene maka na uche onye adịghị ya njọ. Keke na mmadụ etonite jụ na ọma mgbazi, yes anyị kwu na oke ọma mgbazi mbọ ekwekọrịta si na onwe ọzọ ụmụago iji ebe kata m ya onye nweta ego ya tinye nwa ya ka ụmụ nwa ọlụ, yes ọ dị mma kịta ọlụ nwa nọ kezie ebe ọ nọ. Ihe mere dịka ọ dịka Igbo a na-azụ na teknọlọji ọ dịka Igbo anaghị eme because mgbe ndị ibe anyị na-eme ihe ọzọ Igbo dị busy with the knowledge ikwu nna nyere anyị na-alụpụta ihe with ọgụgụ isi anyị with our sweat na-alụpụta ihe bụ ya bụ. A sị na ọ bụ na gọọmenti sọpọtụrụ Ọka na Ọka kwesịrị na-alụ international reform by now. Ọka na-akpụta ụzọ ọfụma. Nwecha ndị eji iko ji wee mmalụ, nwee ndị eji ịlụ mbazụ wee mmalụ, nwee ndị eji ibu ndị apụta na-eyi ala eme festival asị iwu ndị nka na ji nka ndị nka amenatalị mma. Ọ bụrụ hard work. Nwere ije bụ ndị Igbo nwere shop here and there na-atụ importer na exporter na-eme ihe na-ewebata. Mana kịta pụtazị na ịgba bọ ya adịghị mma si oke maka na people later begin to abuse it. Agbacha abọ ya ma nsetụrụ, agbacha abọ ya chofu ogologo akụkọ nwatakịrị lụzie dị omere ihe kwesịghị ịnụ. Kịta azụmụzi ya na ọlụ nwa abụrụkwa problem. A na-achọ ịkpata ego asị ha ya esi ntụkalịa onwe nzezulu ego mma anyị ego mpa anyị ngozi ego contribution dị meeting ejegwuo ọka ite ejegwuo nke aka ebe bụrụ ọgara nna bụrụ na biko si na share this video ka ndị mmadụ wee na-amasị na there is no gain in all these things na ihe eji mara Igbo bụ ịgba mbọ na ka anyị na ọkụkọ hapụ kwom wee ji gịnị wee zụọ onwe ya. Ihe na-achọ imebi nara ha ya na-ekene na vidiyo bụ na ghọta ebe okwu m na-aga. Igbo ekele m ndị Igbo m ụbọchị ma anụ mma. Ndị Igbo meche m na mụ ọwa onye nwe mụtadara afụfụ sef ama m na enweghị afụfụ m tara n'ụwa. Chineke ekwela na ihe ọjọọ. Yesterday eji ngwa ahịa na-aga through the comment section. Enwe ndị kpara ekete, enwe ndị gburu nkwụ. Chai, mụnụ na ahụ na why ị ga-eji kwesị ịdịrị anybody jealous. Na ịhụ na mmadụ hụrụ mansion today na ọ na-anya Mercedes na-anya Range Rover na-anya nke ị kwesịghị ịdịrị anybody jealous because it take my time go through the comment section. Agụgidere m ya nnọọ ya akwọtara isi ọtụtụ. Na ahụla na nwe ha right ịdịrị anybody Chineke goziri na jealous because all these people hụrụ mewe ọfụma taa mgbe ha wụ aka m na akara ka ha na-ere in the morning. So this video anyị megana is for our youth. Not only elebe ị ga-eje elebe ị ga-eje help and develop ala Igbo, help onye na ụmụnne anyị ndị nke a na-enweghị ha chi ime aka because 13-14 years na ịhụ ya pak ulu ikwu ya babara gị mba. It's getting too much. Enwezi onye na-ekwulu ụka n'ala Igbo na onye ukwu na onye dịka ihe ị ga-ekwu ụmụaji akwụwa gị isi. Ọ ga-ama anyị na-ekwu na ọ sị na ọkwụrụ na-akarị onye kụrụ ya but na ọkwụrụ na-akarịzi onye kụrụ ya na ikwu ka you're in trouble. So odoga anya that all these big men unu hụrụ anyị nwere taa tachara afụfụ when they were growing. So I want to appreciate everybody that comment yesterday. I'm our sister si America kpọọ onye nwimo. Ọ sị na onye when she was growing na ya na mme ya nọ and ụkwụ adịghị ha mme ya mma na ihe ọ na-emewe ije n'igwe nkwụ ga-atụ akị unu ma eweta afụfụ atịsha mkpụrụ aka iche na ọ tụchacha akị ahụ ọ tụtara eke ya 3 places onye nwe nkwụ achịrị 2 ya nwe were 1. But today that woman were professor in America. Also in the family ha na-akpa ya until you are wicked they don't want to send money. Also mgbe ụfọ ụmụaji ha na family ha na-akpa ya you are wicked enweghị anything ha na-ekwe eme. Na enweghị anything ha na-ekwe eme. Una how that I don't know where our youth is. I don't know amazi my brain ha nọ na. Onye jisi ike de jambo feel ya na ụwa agwụla. Onye jisi ike nweta admission na
ofu polytechnic or ofu high institution ịhụ ụdị style isi ọ ga na-ala ị na-ajụ what is happening. Ị ga-ejezu chọọchị n'ala Igbo hụ nga nwata tinye ezi gba ọla ntị n'ime chọọchị, ọ na-agbawa m obi because mụ ọwa onye nwe ma a na-ekpoli glaasị ụkpụrụ n'ime chọọchị n'ime ụlọ ụka. Ị ga-abata n'ime Catholic ga-ehụ a small boy of 13 years nke ọkụ ọla ntị na ntị. O Chineke ka ebi mere guy ka ihe iji agba ọla ntị nwa 13 years ịgbara na ntị gị ịgbara n'imi nwa nwoke boy n'ime ụlọ ụka Assemblies of God because onye kwuo ya akwụsị ịbịa chọọchị. Enweghị onye ị na-emere. The reason why I eme this video is to tell you these people in na-enwere anya ukwu, they don't want to help you. Nwa ahụhụ ha tara mgbe ha na-eto. So biko, this is the time we help and build our youth through this comment ịhụrụ anyị na-ede, because I know a lot of them are reading it. I'm one of my big brother BUK. Ihe ọ na-eme wụ ji ka ọ na-ere n'ime paaki Ishiweke when he was growing. Ji ọ na-eso moto shidi Imo steeti jee north rahụ n'elu 911. Unu ma 911 that time awara. Enwere so many of our parents n'ọwụ ji ugwu Awụsa ha gbagidere ahịa ugwu Awụsa ha na-arahụ n'elu moto cha abụọ nga ha na-eje ugwu Awụsa ka ahụ na-azụrụ ụmụazị. But at the end of the day, none of them want to do anything. Onye ọbụla na-echezi fast money. Ikwu ha sị gị na enwere sharp ways eji eme ka ego. Anya sị na oje ga-eburu oke ite, anya sị na ọ ga-egbu ebule tụọ aja nara ike. So the reason why I made this video now is to tell our youth that every man who is successful today nwa ahụhụ ọ kpara. So I was like, nwebere mmadụ anya ukwu na-eche ka ị ga-esi gbuo ọnkụlụ gị n'obodo oyibo. You don't want to help me, don't worry, akwa ịnọ echi ya. Ọnkụlụ gị mgbe ọ na-eto kere ute, enwe onye nke so ute ka ọ na-akpa, enwe onye nke so n'ọwụ ekelabịa na ekete ka ọ na-akpa, enwe ndị nwe azịza ka ha na-ere, enwe onye nke na-egbu nkwụ. The other man na comment section ọ sị na enwe onye na-egbu nkwụ na be ha na-amaghị ya na ọ na-eje ma iwu nkwa ga-egbu ndị mmadụ nkwụ. So this video no hụrụ m mere, the comment section nyere m joy, and I believe na ọ ga-enwe a lot of things ọ ga-eme n'ala Igbo. Let's keep helping our young ones by putting this kind of comments, ka ha mara na ndị a ha na-enwere anya ukwu today enwe ha mere when they were growing. So ekele m mmadụ niile ti aka share ya video onye nwe yesterday, and I believe that this video no hụrụ anyị mere change a lot of things n'ala Igbo. All this mpaka, all this guy, all this ụmụaji na-enwe ha ọ na-agbakasị anya, ị ga-abịa in a family achị ịkpụ blọk ihe hapụ community unu jee another community ga-achọ ndị ga-arụ ọrụ. Foundation anyị na ego na ga na-akwụkwọ na anyị na foundation a na-atọ ụtọ enu na a na-egwu foundation gị gbara ka igwudego n'ego ị ga-eji iwere shie ị ga-eji rie ihe na skul gị nye mma gị sọm. But now ichi igwu foundation n'ala Igbo ọwụ na ị nọ n'Imo steeti a ga-eshi Owere bịa kpọrọ ndị Awụsa ya bịa na village gị bịa egwu foundation. But enwere youth iloro ha onye isi show us love, but how are you helping these people na show you the love? So many of us na-ekwu aja na-ere aja when we were growing. So many na-eje na mmiri ịgba aja na Nigeria na local sand na you keep up to 27,000. Local sand a na-ere that time like 2,000, 1,008 is 20 something thousand now, because ahụ onye ahụ na-ekwu aja. But I work with a lot of youth na village na-enwe ha na-eme ọwa ịṅụ goofu na-agagharị, ọwa ịṅụ goofu na-akpagharị ka a lot of our youth na-eme. Ijero na village nke ọ na-agbawa m obi m obere nwa ị na-eti egwu enweghị ihe ị na-eme gị kwụrụ ọla ntị na-abụ sag ya ka ọ na-agbawa m obi. Enwe onye nke hụrụ onye nwe mododa dem jere village kwụọ ọla ntị na senior m show ya love, m sị na ọla ntị ịgba ka m ga-eji show ya gị love. Yes, because enwe ka esi zụọ anyị. Ahụ the reason why a small boy ga-eji je na Catholic church kwụrụ ọla ntị na ntị baa n'ime Catholic church, baa n'ime Assemblies of God. A small boy of 13-14 years gị gbara ọla ntị baa na chọọchị kpụrụ onye anya kpuchie anya, then ijiri gị mere chikere gị guy. Ya wụ ka esi zụọ anyị when we were growing. And I think that this platform were platform a ga-eji dụọ our youth ọdụ ha mara na this aunty uncle ị na-emere anya ukwu na ọ n'obodo oyibo ọ nọ Lagos eme ọfụma nwe ahụhụ ọ tara when he or she was growing. So I appreciate everybody tiri aka na comment section. Let's keep helping our people through our comments. When I was growing, I was telling Akamnaka, many people, Akamnaka did too much.
but today a lot of them enwe n'ụlọ nke aka ha because that hustling spirit in them tire ha aka ha ji ruo level ha nọ today. So the reason why I eme here that before 90 years all of us nwere internet phone na-aga anọzi anyị nọkọta na age anyị nọ na ya nọkwa more 70 or 80 90 anyị niile apụ. So we have to help this young generation through our comment, through ịgbaji ha olu ka a mara na ndị ahụ ha na-ele anya na enwe ha pasị tụrụ onye nwe mụrụ ere maịmaị ere magide ere mpọpọ ere m orange n'ime ahịa. In fact na mpam ga-aga another community ga anakpa ọrụ ebe a na-akpọ bọm early morning 4:30 anyị ejebele ga-eke ọrụ that place. Anyị ga-anọ n'ime ọrụ mmiri na-ama anyị, nri anyị ga-eri n'ime ọhịa wụ ji ka a ga-arụ ihe n'ime ọhịa. Arụghị ọrụ ya kwa ebe etu abịa arụ ji ahụ were mmanụ red rie ya n'ime ọhịa. Arụcha ya kpara nkụ vụrụ ji akwụshi ebe anyị ga-aga like 4 hours journey with ụkwụ. You know that time we thought that our parents hate us, but anyị ama na ọwụ ihe a mere anyị ji gbashi ike. Anyway hụrụ anyị adịka ịma ndị Igbo anyị ndị Igbo ndị rụrụ ọrụ mgbe ha wụ agụ ka anyị wụ. Onwe onye n'ime anyị na-arịa ahụ, anyị a na-arịazi ahụ. That time onwe anyị na-arịa ahụ, but ugbu a because of the kind of laziness nọ n'ahụ ndị be anyị na ihe a ka a na-arịa. Ị ga-ahụ obere nwa 13 years ọ na-ama chikịchikịchị mmiri nwa ya na ahụ ya arịa bụ ọrịa. Anyị na-agba ojujo mmiri, anyị ga-eji mmiri na-akpụkpụ nkwụ. Anyị amaghị na we thought that our father was punishing us, but anyị amaghị na ọ ya ma mere anyị ga-eji wuo ihe ọbụla anyị ga-awụ in future. May God bless our parents. This new generation bịaga na biko nyere na anyị aka, nyere na anyị aka ya mara unu Ndị Igbo. I'm grateful for onye ọbụla tire comment ya. I'm grateful for onye ọbụla share this video. Chukwu gozie unu for helping onye nwe m ka anyị mara na ala Igbo ga-adị na mma. Ya mara unu Ndị Igbo. Ndị mana ege m ntị na osi na-enecha vidio ahụ biko ka anyị gbasara aka ọnụ onye ọma mere ka ọ wee na-agba ụfụfụ. Azịghị adị n'ugwu a na-akwa na-agbaji ya agbaji. Mmadụ n'ụlọ gị n'akwụkwọ ifu na onwe ihe ọ na-enwe nna ekpoke nne ya sị ya nna ha la m nwa na ebe m bi na awụ na ọwụ na nne ya ife na nebe m anaghị agbata mbọ na ọ naghị akwa bata abata nwere anya okenye ji ihe na akpanye enyi ya maka asụ ofu aka lụta mma na ozuwa aka niile. Ofu mbọsị polisi eme bịa tetresi wee yahoo gịnị akpụrọ gị anụ ofolo kwa 50,000 anụ ofolo bụ 50,000. Akwara m mmegbu nyochatago nna na-emegide na-eme onwe ndị na-ana 100 mana Lewis kịta agba n'ofolo 50 40 30 mgbe imechazi ya ọkara aka na biko let's be our brother's keeper. Ndị nke iyi ekwuhikwue ọ bụrụ nke iyi ihe akpụ na kịta anyị ihe na-emebi n'azị anyị gafụ nwatakịrị ba chọọchị ogbu earring at the age of 12 ịkọwago iyere ntị 15 ịkọwago iyere ntị at the age of 14 15 ofu efugo m nwoke age of 15 16 nwoge enyi nwaanyị na-atọ ke ha na-ahụ ọrịrịfọ 18 years ịmachagobe ndị dibịa ga-akarịla akarị ihe ndị mmadụ ahụ na-enye anya wọzọpụ men ka nọ na-aka isi akpata anya bụ ego afụzi onye nweziri ego ịma mmakọ tụtụkọta asị ọndụ ọgwụ ego. Mmanụ ụmụ ndị bido gbawa mbọ n'oge Chukwu na-enyere ha aka. Eziokwu yes aka nwere ụmụazị ka na-akpata ego n'ụzọ ziri ezi in their prime age of 2021 nwere ụmụazị kpatagoro ego ifụzi ndị ha kpatara ego filu nọ ihe chọrọ ijeme ka ha nwame ahụ na akara aka mmadụ niile abụrụ ofu. Biko ka enwe nọ mgbe ọzọ.